Ya, que eu não manco. Half a night war, Mazidinta. Oh, chere, dinta mogo. Hey! Can I tonto of movement? Brana no woman, mamma, can you bed dinta? A mamma wine. Apua tabo. Brele Jagaro, Bora Pamwa, Tomato Joss, Popo Bendel, Lebuku, Kaka Lebuku, Capazi Lebuku, a Buenama. And hey, Abba. Darling. Eno Ibre di heneri. Ibu no ife neri. Udi doctor msrem na me ribe. Ugbori to no bosi ututu e bi abane. Aw. Na me ba na ekwegi nkwa plane, igoregu plane u jala agba na eni so amangu ana. Nani. Hey. Tieni mo bi. Hey, nine doko biko. Na chon. Tieni mo bi. One piece o ya na to me to siri ni. Tieni mo bi. Some got some. Mpago no ko ne ba ka. Ama yin me fe jo na nam gadi ma chon. Apo ya yi egu ko na yi. Ana ngota na mmiri. Oyi meto ha mo bi kete di na. Emba na. Ye mo bi won. Meto mo bi. Tie mo bi. One piece o ya na to o siri ni ni. Tie mo bi. Tikere nya mo bere. Tie. Eba ho ya na be na egu manya bo. Mu we na lu ga na tago manya we se tie mo. Oh, opere. Me opere. Iso bere. Banyak kan dia ni aja. Iya gitu mah atau kacama. Mama papa gitu. Ocok tu. Dokter. Aku dia main terus. Anam kena. Ocok. Mu apa no jimeji. Apa kau ni aku? Kamu fama dengan tu. Oh. Caza. Mwebu aliamuche o adete mweza mbweke o Idogo mazoko mu mwebi si popta mu nketa oge na agwa ofe anwona manwo Idogo kwa n'eziokwu na asị na agadi nwaanyị ahụ aka na egwu ọma agba mana kedu mgbe ị ga-ahapụkwa na ụmụazị ya aka n'anya uru dị na ụmụ iri ụmụazị ya mgbe m ga-ahapụ ya bụ akpati ejije nne m dị ọ bụ na m edinego a na-asị ka e buruzie ntinye na akpati akwụsị ya anwụkwa m uru dị na ụmụ mpempe ụmụaka bụ ọgwụ ọbara eziokwu elelewe eje ọrụ eribe agwụ eshepta mmadụ old and new Christmas and New Year kpatara uru rutara ọkpụkpụ Idogo ị na-agba afa nke bụ ezigbo afa ma agba afa na-egbe amụ na-asịkwa m n'okwu egwu na ọ na-akpụrụ obi ije ọ metụtara gị ọ kụrụ m n'obi na mkpụrụ obi ma ihe mere unu biko agwago gị nke bụ eziokwu okwu ahụ i kwuru metụtara m ị mara ụzọ ihe esi nyere m aka ka m soro na-ebichara ụdị ha ọ na-adị m mma na iche na enwe onye tiri nnu n'ọrụ ọkpụkpụ ya maazị Kongo ịgbado nwaanyị ọrụ dịkwa na ya maka ihe agba mbọ fụ na okwu na ehu ka mmiri ide ịtọrọ nwaanyị asị inweta nwaanyị ego ya nke bụ eziokwu na ego adịrọ kịta anya dị eme nke anya ma na-ejibe ọgbara gị ọsọ eziokwu okwu a na-agwa nwaanyị na ehu ka mmiri ide ịtụkwana ihe asị ị ya ha enweta nwaanyị kama egwu ya n'obodo a niile bụ nna gị onwe ya manụ ihe agbakwa mbọ na-akpụ ajị ọcha dị n'otele gị na-akpụ ya akpụ ma ịkpụ ihe mbọsọ ọ bụla ọ ya afụ ajị ọcha ọgba ọsọ ọ fụrụ ajị ọcha n'otele gị ọgba ọsọ o jere ekwu bụ na onye ya anwụna ya ọ bụrụkwa asị nwa ọsị bela mba anyị eziokwu adị m atụ asị mana ebe isi ka nwụsị na amụgosi mana awa maka na ọ hụrụ m o ji hapụ ụgbọ ndị ọkụ ya wee pụọ ọsọ ịfụbụ m uche m dị n'ebe na-eje ihe nwata bụ n'obi ịrụchakwa na elu ma ọ bụ ma mgbe nke a efere ihe a mma pịabi ya ọkụ ribi ya bọngị pịagide ya eregede kụgide ya bọngị ribi ya bọngị rigide ya bọngị onwe bọọlụ eke maka na nwaanyị ọbụla nwere bọọlụ eke jere antinenta n'ụlọ ọgwụ ọ gbahụrụ dọkịta esi anya gbasa ụkwụ were ka ụkwụ agbasa nwaanyị mụrụ nwa n'ahịa
aga m na-amị nkwụ n'obodo a. Aka m na-asị bụ ife mpa m ji amịrị nkwụ. Hey! Nkwụ. Mpa bịa ka ịmịọ nkwụ. Mana nkwụ juru gomgom a. Ka ịmịọ nkwụ mechie ya anya. Ka ebe ọ nọ. Ka ebe onye mkpụkpụ a nọ ka ọ ya mịọ nkwụ. Ka ebe ọ mịọ ka ọ ya mịọ nkwụ n'obodo a. Ịbagịrị. Kee ka ọ dị. Kee mmanya nsị gị jee gotere m. Mmanya anụ ya. O juru eju bara abara. Ịbagịrị. Baka ịṅụọ nkwụ juru. Hey, oke mpa. Ị na-amịkwa nkwụ. Ụmụ m nwee ihe efu. Hey! Ọkwa ndị ori napụrụ m nkwụ ahụ chi ya. Ọ bụ oge m na-abata ka ndị ori napụrụ m nkwụ ahụ ụzọ. Nsị gị nwa afọ a. Hey! Nke nwa afọ a. Mba ekele m. Nna nwere ike. Ngwa kpee ekpere ikpeazụ. Aka m na-asịkwa isi ji amị nkwụ. Maka na nkwụ ya ṅụrụ, ọ bụ na ije n'eluigwe anabata gị, ịma na nkwụ ya ṅụrụ dị mma. Ọ bụ na ije n'eluigwe ọ bụ na achụpụ, ịma na nkwụ ya ṅụrụ ọ dọrọ m obi mma. Ọ bụ na ọ na-apụgatịrị ka ije debere wee kwụsị, iwe ma na ejiri n'ofu nwa ahụ ime. Ejiri ofu nwa ime. Aka m na-asịkwa ife nna m ji amị nkwụ. Ọ na-amị nkwụ. Ọkwọ nlapụta akwa na-alapụtakwa ya. Nkwụ. Biko. Nwa ndụkwuru nwa ọnụ kịta bụ mbata ya bakara ebe a. Aja m ebieli otu esi ebieli su ya. Nna egwu m iwe enye m isi. Ana m agwa eziokwu hapụ ya. Nne ya gwa mama ya kwere ọnụ kwa ya kpọchere n'ebe ha nụ. Anyị nwere m na nwaanyị akpụ dị agwa. Aka na ihe ọjọọ. Ewu suka na ịbatara kịta. Ebieli enyi otu esi ebieli su ya. Ọrụ Chineke. Okoro ihe niile ahụ kenye ofu ebe. Mana biko hapụ ya. Ekwensu. Ụmụazị ka ekwensu si arụ ọrụ n'ezinụlọ kịta. Hapụ ya. Kedu ihe nwaanyị anyị ekwu? Ọ bụrụ na Chukwu asịghị m kpaa m aka kịta asị m bịa. Nwezi ihe mere nwa kịta. Hapụ ya. Okongwu aka ebe ụlọ chọrọ ọjụ. Ebe ụlọ nwanne m. Negodo anya. Ihe m aka eji wee mechaa kịta. Ligere. Ebakiri nwanne m onye isi ike. Nwoke na ọwayọ mana ndị M nwere ife nna alụ n'ụlọ. ọmụ ka ị na-agosi aka ọzọ bụ anya nọrọ obere oge ya afụ nwa anyị maka nwere ya bụ ọdịnobi ọdịnike. Come on. Alagadis, alagadata. Alagadis, alagadata. Mma nwaanyị. Ọbịago. Mgbe kọọ ya nwa. Stọnụ dịka nwa isitere. Aga m ịjụ gị ajụjụ anọ abụọ. Ara na-apụ gị ka ntị ochiri gị. N'ụzọ abụọ ole nke na-eme gị? Ala na-apụgodu m ala mgbeke. Ntị chigodu m ntị mgbeke. So ihe niile m gwara gị sakpozine m ị na-anụ ife. Akwụ ya? Si lecha ọmarịcha nwa dị onam dị sọkatan tomato jos dị olegide ji ọlụ. Kwụsị m n'ụzọ. Nne mkpọkwanụgo nye ya akpọ gị. Adịghị iwe spet. Akwụ ya? N'ọkwa ịhụnanya o. Lecha fine girl dị onam dị elegide ji ọlụ tomato jos lecha ma ya na-abịa akpọ m. Gbadịkwuru gacha ọkwa m. Anya nne m ihe ọbụla ndị mmadụ na-akọ maka gị alaike. Ndị mmadụ na-akọ na mmadụ eke ike. Ifuru ihe mgbe ọ na-akpaga aka nji wee akwa igwe. Zọtuo ya na ọ na-ene Chukwu ọrụ. Nwetụkwu. Shia nwanne nwoke shi abroad wetara m ji eme bọsue kiji na-azọ ọkpa. Gbadịkwuru gacha ọkwa m. Nne m bụ ọbịa alaike nke na-adị nne m mara mma alaike nke. Achọ nka m na-aga bụrụ Chere ifuru m n'anya. Ifuru m n'anya. Mgbe eke dịka Nnamdi.
ịhụnanya bebi achọ ka anyị bụrụ nwoke na nwaanyị. Okay, ịchọ ka m la yuru nwoke na nwaanyị. Egozuzu mmadụ dị onedo. Hụ sakata ndị ka mụ. Apụ na anwụ dị ka m tomato juice ebe ibe gbam enyi. Iwe ka izu ka mbasị m na ike pendikiọm mendikiọm iwe ka iweta ego ya. Legoro te trouser ya dị. Ihe ike na-ezi PS legoro stickers gị. Ki ezi ki n'ime. Ihe ka gị ki boxer. Legoro te isi gị dị ka onye ara na-anọ na eke anyị. Ka esi ịchọ ịhụrụ m n'anya. Oke anụgoro m nsogbu adịrị. Oh, ụbọchị ọzọ m wee dat na-aga n'ezi gị kwụsị meroga jọt. No. Tupu ya hapụ m ka m ya ga ọnụ ndị nsọ. Okay, so m sị sọrọ ọnụ sicha alagada isi m alagada ata m. Ịmụ ocho gwa mechaa ka m just mee gị nsusu ọnụ. Saka gị lekwa m ebe a gosiri gị ụta. Iruga okwefere iruga ọ dị ka ime akwụ negodo mgbeke mma kita aka m ihe mgbe eke mere ka ife ome ya bụ life n'anya nekwenye nka mmedie ya bụ life n'anya ndị bụ na amara ihe bụ ịfụnanya ama go life na ọrụ ere ịfụnanya n'anya ihe mere na ihe esuza ka nsụzọ mgbe ka nsogede ebe God punish you. Huh? Oya na apụtawa. Ọ dị ka ndụ kọtụma. Mr. One, what is your problem? What is your problem? Hey! Why are you staying on my car? I'm onye obodo. Ka ị na-amara moto m okwute? Sorry. Mo sorry. Ị mara moto m ka ihe ị ga-eme. Ọ ga-asị m asịgo m sorry aga m eme ọzọ biko. Ya? Emene ife. Bịa. Bakịrị. Hey! Abakịrị. Ọ bụrụ ọsọ ndụ bụ ife a. Ọmụa. Hey! Ọmụ ọsọ ndụ flesh and blood. Ọsọ ndụ ọgụma dị ya. Mụ. Daile. Ọsọ ndụ. Dị anyị. Kebisi. Long story, my brother. Dị anyị esi m eshi yọ. Esi m ihe yọ. Bakịrị. Hey! Nwanne m nwoke. Onye nwe ya m na-afụ na. Muta. Yeah, just this is my car. Or one of my cars. Gị nwa nwa ụgbọ. Hey. Ọsọ ndụ. Ọ bụ na ibi ebe m bi na Bini. Ibi ebe m bi na Bini, dị ga-afụ ndị ka nke anọ. Nke a just ka bụ nke obere. Chere. Na-abịa. O nwere ife na-enye m n'obodo a. Ọ ga-agụ ihe na-agụ m n'obodo a. Don't worry. Ọsọ ndụ. Ọmụa. Hey! Asọ m. Flesh and blood. Asọna. Ọsọ ndụ hapụ m ka nsọ. Ọ nwere ya mmemme n'obodo a. Asọna. Asọ m. Ọsọ ndụ. Asọna. Ifukwara ihe dị na ya. Ifukwara n'oche. Don't worry, buy me. Hey! Nwa nsọ. Nke a nọ ọ dị n'ime dị moto so nwunye dị n'ime. Dusk. Hey! Ihe ji akepụ nkwa. Ma na-aga. Ọsọ ndụ. A na-etele ife. Ọsọ ndụ ọgụ nwa dị ya. Mụ nwanne. Oge m ga-enweta ego n'obodo a. Akụnesi ọbị ịrụ ụlọ be nna m. Ọkwara ebe ịrụ ụlọ ọsọ ndụ. Nwanne hapụ. Hey! Oge ị ga-enweta ego ahụ ihe a ga-adị ịkpọ. Ọsọ gị ebe ahụ nọ bụ inwe ndidi mgbe ọ na Chineke ji cheta gị. Ọsọ ndụ Chineke chizoga ma hapụ maka Chineke. Mba. Hapụ maka Chineke. Ọsọ ndụ ifukwara tit. Steering. Nụ ma nka. Steering. Ị nwekwara ma fonu. Nke a fonu m. Hey! E nwekwara ebe esi achaja na moto. Ebe ọ si achaji fonu na moto. Ọ dị. Ya eletrik ga-adịzi na moto m. Ọ ya nwanne. Agbakiri anya gị ihu gị jasi. Ọsọ ndụ ọ bụ na ọbụrụ ebe a m na-aga kịta. Sị ka m soro gị. Ebe ka ị na-aga nwa? Nsị ka m gaa na nke Maazị Itekirija. Maazị Itekirija n'ahụ. Okay. Ịma na m kpuchiri n'akwụ ụnyaahụ onye m ego. So ebe a ka m na-asị ka m gaa kịta ka nta asọ 15 naira. Ọsọ ndụ 15 naira. Ị nọrọ ebe a na-anya ụgbọala. 15 naira ka ị ga-aga na nke Maazị Itekirija.
Hey, Sunday, aka m na-asịkwa ka m soro gị. Nwoke mba Aka m asịkwa ka m soro gị. asị nke baa moto bịa kpọrọ m na village. Mba, aga m abụkwa moto. Aka chi abata na Ị mara 50 naira ga-emerụ m n'abalị a? gịnị ka ọ ga-emere gị? Ife ọ ga-emerụ m 15 naira. Nwoke baa moto. 15 naira bụ obere ego baa moto. Hey! Ọsọ ndụ. Ọsọ ndụ. Elee Ọ gwara ihe a. Ọsọ ndụ. Nwanne mmadụ. Ka ụtọ abanye na moto. Tai moto, tai Hey! moto. Enye ha ọ moto m. Hello. Na-aba na-aba. Ka otu m ga-esi nọrọ. Otu ọ bụla ọ sọrọ gị iji ọkpọdo isi na. Hey! Ọsọ ndụ ọgụ ma dị ihe. Ọmụmụ. Hey! Egbugbo mmadụ. Ọsọ ndụ. Nwanne m na. Hey! Elee mmadụ. Hey! Hey! Dị anyị. Hey! Thank you, thank you, thank you. Wanda. Ifuru ọsọ ndụ ka ọ bata n'obodo anyị. Onye bụ ọsọ ndụ? Ichezezi ọsọ ndụ nwa maazị Adekale. Oke, ọsọ ndụ nwa akwụkwọ anyị mgbe a. Dara ihe ọ ya nwa ka m na-ekwu okwu ihe. Gịnị mekwana ya? Anyị nọzi n'obodo a n'oge Krismas mgbe ọsọ ndụ bụ nnukwu ụgbọala buru ibu wee na-ata n'oge Krismas ya. Ị na-achọ ịkọwara na ọsọ ndụ ọyị nwoke enwere ụgbọala nke aka ya? Onye na-achịkọrọ nke a bụrụ obere ọsọ ndụ nwere ụgbọala dị iche iche ma nke nnukwu ma nke obere. Hey! Ọsọ ndụ nkwara ebe a na-azụ ahịa dị iche iche ka gburugburu obodo anyị bụ Naijiria. Eziokwu. Ka m jitụgoro. Kedu ebe ọ na-anọ? Kedu kọntrị ọ na-anọ? Kọntrị kwa. Chere kọntrị kwa n'obodo a. Ị maghịzi obodo a ha na-akpọ Bili. Bili. It's not something to have. It's not a Bili. I don't know about it. It's not something to have Bili. Bili go on. If I to see what? Oh, go on. If I'm the way you go watch. Oh, it's not Bili. Nwa ji anya m na-abụ anwa kolokolo ị na-ere m anya. Eji m anya m na-abụ anwa wee fụ. Ị mara ihe m ji ekwe ha. Bụ na amasịgo m ndị ga-abịanye. Enwere ihe ha chọtara n'afọ ọsọsọ ọgụ na nwa. Kedu ihe na-asị na ọsọ ndụ ga-abili bụrụ ụgbọala nata ọ bụrụ nke ya? Ọsọ ndụ nke ngwọsị ya ọ bụrụ eziokwu. Nwanne m ka m gwakwa gị o. Ifoto ime anya akwadochara m akpa m niile, akwadochara m ngwongwo m niile m na-ebu aga Bini ahụ ebe ahụ ọsọ ndụ nọ. Akwadochara m akpa m niile. Ihe fọrọ m ị hụrụ akwụkwọ m ji aka ugbu a i were tinye m akpa nwa na-aga ka m gasoro ọsọ ndụ ka ọ na Bini ya soro ya zụba ahịa ahụ ọ na-azụ. Ọ na-efere nnukwu ụgbọala ọhụụ bụ ka n'ebe a na obodo ọbụla bụ ma eribe pịọ nwa ya ka nara. Ibe na-akọwalụ obodo ịkwadosi gị gaa Bini. Ịkwadosi gị gaa Bini dị aga n'ọrụ nke echi adụgwa gị ị na-aga Bini gwakwa m na ife dị okwu asị ma mazụkwa gị mana ọ bụrụ na isi na-aga Bini ọ dụkwara mma ọgwụ ezigbo alụ ka ị na-atụ mana mụ ahụkwanụ nke a n'anya mana ọ nwere olee ife nche ịgwa bụ na Bini na ha na-ekwu okwu ya o nwere ihe ọzọ ha cheta na-abụghị iji mma na ọgụ wee na-abata. Kezi ka isi ekwu otu a ikwu onye ka ị nọ na Bini wee too ka ikwu onye ka mma gị na mpa gị aga n'ego Bini ahụ. Gwa amanụ
onwe ndị ọzọ ịya afụ ji ihe wee bata ọ maka ịfụ ọsọ ndị obu ụgbọala wee bata mbọchị ahụ iche na oburu ya gara gara ị mara nnata ka ọ nata mmadụ ya bụ ya ife ji agwa ya ndị niile afọ ga-abini abụtụgo ihe ha ji ngwa n'elu udenta maazị udenta ngwa n'elu ka maazị udenta ụta ka ọ dịzi ọ na ịhụrụ ya udenta nke nwoke anụ ngwa n'okolokwanụ okolo ọdụ mmanya ka ọ na-anwụ na-adagharị ebe niile ọdajebe a nye gị na-asụ m na onye je Benin owere ụgbọala bata ka ngwa eziokwu ọsọ na ọ bụrụkwa onye ahụ mụta mana ndụmọdụ na-enye gị dịka onye ịfụnanya ọ ka mma na ị nọla enwe gị maka Benin na ị marakwa ka isi weta ogologo ịnwa anwa ga na-arụ Benin wee bata nerụkwa gị ya arazi ịbatazi ọdụkwa ụmụ ga na-akwụ gị n'azụ ụkwụ ụtụ a ka ị ga na-agazi ịmara ite ogologo ị ga-agbagọ akwụkwọ Benin na ọkwụkwa ka ọra n'ọnụ mmanwụ na agbamoko enwezikwa efe onye isi dị na-aga Benin ọ dịkwa mma biko ịka agwụla m ka a rụọ ya arị na ya bụ ife ejozigo m ọnụ amazụkwa m nke na-asụ na ọsọ ndụ ka biri wee buru ụgbọala adị egwu pata biri na onwezikwa ife dị na Benin ọdụkwa ugbo ka a na-akọ na Benin ọdụkwa ọgwụ ya na nwa ka eji abata anụkwa m ị na-ejekwa jebe kwafụ ọdụkwa ife ọma ka m dole gị ga-adụwalị ozu oke gwara ọdụ ife ịgbanda na-ekwu nwere ike ịbụ eziokwu mara ka eke ịgbanda enyi nwoke esi maka na ezigbo arụ dịkwa n'ife okwu mana mụ nwa eji m anya m abụọ fụ ọsọ ndụ ka ovu nnukwu ụgbọala m nwere afọ ya n'akwụkwọ ahụ ka nke mụlesi magana Benin ịgbanda ahụrụ m n'anya ka ọ nakwa m asị mma ga ebiri echirire kwa ife echirire mma karịrị biri Okay, my brother, city now, you know, even based, I'm based in Benin, so but I do travel to places now. Benin, over there, I could tell you now, quite alright, they went in our call, but I don't do that kind of thing. I'm a businessman. It's not Benin. Can you not Benin one? Okay, I'm a moto, you know, I also sell machine. I do have other stuff, you know, when my boy, you say, all these beautiful parts. Hey, also, you can go my moto. Hey, also, the camion. Then, now, we show that one who can. Mama, we don't go more bottle. Hey, also, you can. Also, you have a family. Ada mo yede ba ma can see you and you go on no if boy you know you're like a brother to me so no head ba I will try as I can to help you. Hey, also the man don't hey, come me one come me one ba yo hey ngwatara tawo ile ngwatara ta no te ni abiam o te ko abiam ejem ni aga wago oh nemu na ebi abago ị ga-abịa bi chọrọ ịgba moto m ga-enwetara ya ị ga-akpata ego ị ga-arụ ụlọ n'obodo a obodo a ga-ama na ịbata ịrụgo m ụlọ oke akpọdobeghị gị be anyị na akpakiri ogene kwan ọsọ ndụ di emekwa na ike nwa aka mbatara abata ọ nya aka mbata so ị ga-enwe m you know ị ga ga for my house my new building nwanne nna abịa m bili eje m bili ba were ga abịa bili ị ga-akọ
So he told him to that they are called they are one guy farmer. No. I'm a businessman. Hey! Onye daga nyozo gara nata ụfọdụ gara kpata ego ekpakiri anụọ akpakiri etie aga m aga Bini Mandeo. Bakri ebe ki nya beje. What shall you do? Jebini onye. Nto ja akpata ego na Bini mpa. Ewe, nkunye no n'obodo anyị a. Nwere ego asị gị na obidi ka ọ batara ego. Obidi na-ekwu no ifro ọsọ ndị ogo batara obodo a. Witu ụgbọana. Ife ụgbọana ọsọ ndị bata obodo a. Otu aka ọ na-eshake. Ọsọ ndụ anọ obidi. Ọsọ ndụ bụ Lagos ka ọ nọ. Ọ bụrụkwa Lagos. Ọ ba Bini ka ọ nọ. Ọ bụrụkwa Lagos. Eti. Banjo, ejewego mo. Moto ga-ahapụ mo, ejewego mo. Mba chekwa ma nyi ma shababa yi no kpamo. Ndị wa gazi onye ama bịara Bini. Nna m ọkpụkpụ na Bini da. Ndị local government bara ya aka. Imini ya. Bakri chiga azụ gị. Bata ndị wa ya Batara gị ego, ka batara ego. Anya jusu biko ham. O emena mo bi ha nna. Eje na Mama kakole ha echere m na na akpabeghị ihe mbụ echere m gwara gị na nwere ebe nna aga ị ga-eje Bini a n'ụwa ma ọsọ gị ma ọsọ gị ị ga-eje Bini o nwere ebe nna aga na ngwa ndị godu o nwere ebe nna aga biko hapụ akọ maka mụ na abi mụ na gị ga-ama ma ọ gị nwu na ma ọ mụ anwụ ma biko hapụ maka oge ọbụla na nwa ya na-enye m nsogbu jee Bini ka ya eme gị ime na Bini ọsọ ndụ nwa jee Bini Ana matego daru kwa. Ana matego daru kuma. Ana matego. I do like one thing I do. Yeah, beautiful mgbe. Na ifkwa kede. Ebe so onye se kwon ebe. Onye so. O make na je boss.
John. Ifeanyi n'ọkpa. Na nweta gị n'eluigwe mma n'eluigwe bụ ihe ụmụazị. Anụ ya dị ka ịgba m chik. Ịnọkọta gị na ịgba m chik. Home back head on Namde. Fine sakatan tomato joso. Elegide gị ọrụ. Ọkwa ihe na-akpụ ya bi. So, I'm not just on sunset. Dikam. Aga m igwe. Ka ilecha mgbe ịgba m chik. Aga m ekwe. My finger. Yo. No, when I'm like a guy, I'm who get it? You just have from. What we are? Here, Melanie. Yeah. You are not here. Okay, I'm me, you more. Come wine. But I'm back you. And you can make it. You think you're going to boss your bunny for a cold Latica. Oh, my hand, I'm Macagini. Mbani miga wata o. Miga wata. Meni mka ngota. Anumana. Oto so ime mi na ma. Iya wata. Hapu go da anumana ko buru wa ya. Eh. Ini gito ka ngota. Ado kwa lo do gba ba ngota. Eh. Ke na ju me bona. O mo na ebe onya ka fere ai. Na ju me ebe ona aga. Na se gba de lo. Ebe obu ni no hos na obodo. Ma di fe na me na obodo a. Olodo. Ona o si we buru akpadagadaga na aga. Bini ko na agbaga. Ona bigo bini na agba uji manya che bini kwa alaga bini ele he je kwa bini gi me. Nke mo ke na aja. Abaro mo. Wo ko bo le fu no obodo a. Hoye nke fu oburu akpa obu ho n'isi oburu na ngara obo na na agbaga bini. Mama fa na emebe ahụ. Isi ha bia onye obula no n'obodo na ebuza akpa aga bini. Ana ho ga bini gi me kwa ngena hem cho igata kita mo la gi no ka mama mo ma ga ebu akpa nga ọka bini. Me ke amalo mo. Na elota chabe nke la. But now talk with Jebini. Break your wire. Jewe for handsome. So you jebe. Hey, Chinega, yes, I hope you back at Dunamde. Break the book up on that. I forgot him go see more. Alakadis. Make it Alakadis. Negi kwa goku idi anu nagi kwa goku odi goku ri anu atolo malo atolo feko fenyi sinofia onyi sike iye soro giki neme ije bini onye gaga ije bini Kedu? I don't understand. What is it? Kedu Kime? I don't understand. What are you speaking? It's obodo m abịa. Hai. Ndị ori jide m n'ụzọ. Seti feni ncha m bụ ma akwa m mi feni ncha. I don't understand your language. I don't understand your language. Okay, language? Yes. Okay. I say I dey come from my village. Thief can't rob me. They can't come out rob me. Everything. My clothes, they can't rob everything. Wow. That's what these people they do. This is Benin. I don't reach Benin. Yes, sir. Yeah. Reach. So, wait. Where them do you this thing? I won't know. Tell me. Now for junction there, now for junction. Hi. If you see these people, their eyes red like this, and they for there. That junction. Na junction there. I don't know. You know them. They are called Rogers conjugators. Gators. Yes. Hey. But see, I will help you catch them. You mean now? I will catch them. My clothes, everything, my bag, you get that? Yes. Hey. You mean now? Yeah. So, where are you going now? I did look for my. You said I been know I did now. Yes. I did look for one of my relatives. He dey fat like this, He get big mouth. He short like this, He get big head.
Like this, like this is short. Oh. Ikube? You know him? Oh, okay, the person. Look. Yes, I've known the person. This the home. Yes, you're already there. I'm even going to make my shoe, but I'm that one I've come. So I will take you to that place. Come, Thank you. So, hey, you don't need to. Good morning. Good morning. Any problem? Please, let me be Pastor Ibuna. Pastor Ibuna? You can't pastor be that now. With this dressing. I can't believe this. No mind me. I beg, your sister Ada, she there? She's around. I beg, you will help me call her now. I won't see her. No problem. Remember me that name I beg, I don't Pastor forget. Ibuna. Okay. Here we can go. Okay. Pastor! Pastor! Ada. Pastor, good morning. Good morning. This why you came to my house. Have you gotten to this extent? No. Nah. I say make I come check you. But this prophet what I don't do for you, don't they work already? The way you don't fry your head like this American singer where they call little that name Nicki Minaj. See the way they dress like Oyibo. You see, by this time next week, Oyibo from Jamaica. Hey, Pastor! From Jamaica. Dubai. Yeah. But before then, hey, go. Good morning. If you no come get the money now, we could go my ministry now. We could go ginger. Your ministry. Really? Now? No time, no day now. No time now. Hey, Pastor! You can't carry my Ministry. Pastor Ebuna. Ministry. I don't see pastors before, but this one on fire. People his attire. Na big wahala. Wayo, you know they joke with woman. You too like them. You call me your heart. Yes. For this, I'm going to buy you shoes, clothes, and you stop wearing your Mbeke clothes. And even if it requires buying you this car, this long vehicle, what you mean it? But yes, well, I'm very proud of you now. You should be proud of me now, because normally in this set I've done what I'm doing for you. Understand me? So let me tell you, I love you with all my heart. See, let me tell you one thing. I love you because my nobody. You. Okay. So what again will you do for me? For me to extend the love that I have for you, I'm going to do anything that he asks me to do, even if it requires buying you aeroplane. Yeah, it's aeroplane. It's not that one that used to fly on the air. That one, even if you want the one that is swimming in the water, I'm going to want a private, someone that our presidents used to have, a private jet. I want a private jet. Will you buy it for me? Yes, I love you so much. My love, you know what? I love you so much. Three. Hey, I am Greece. Thank you, John. No, what? Bye.
Take it easy. What about the money you promised to give me? I rebuke you! Every spirit of devil! Every spirit of cancer! Every spirit of sin what is not sin! I rebuke it! Shut up! I rebuke it! Who is the deceiver here? I rebuke you! Amen! Stop that thing! What do you tell me? Even you. Cut yourself. See your face. See your waist. Your waist don't bend now. Smarter you go up. You go bend. You do like this for me. You do like this for me. They shake that thing. See you. Even you. I know you well. See your waist. You don't bend. See. Pastor. I go. Guy. They preach to me. They preach to me. Come down, Boku, settle this thing. No. Come church, I will find you something. Find something. You will be pastor. She will be friend now. She is my friend now. Pastor. Hey, sabi something. Pastor. Hey, son, for live and men and enjoy. But you know before I where you now, my call him back. No, just the no problem. No look this morning. Say you no go tell anybody time again. You no go tell anybody. I don't tell anybody. Pastor. Enjoy yourself. Una fully jebini. Una fully jebini. How is your father? He's fine. Greeting for me. Very soon I'll come and see. I'm on here. Okay. Come and take care of this baby. You have killed me. You have killed me. You have killed me. You have killed me. Who's old? Eso sa diki na figo. Go out to him. Enough nyambo na be oba kwa. Na ri ke ba ko na bia. Isi ke ko yimi mi. I got no. No. Get what? I don't want to be no so. Ila na we ba won Bia. Ima o ni do lo ige nto pe. Hey, what's happening? Nah, I thought they come from your house. I don't see you. What happened? Oh boy, hungry the cat. I don't die. I'm looking at you now. Hungry, they all over your. Oh, you don't see him now. What happened? See. Let me tell you. Forget hungry. I'll get food there, but important. You get waiting there. Very, very important too. You know that girl where your brother pregnant. Which one? Esosa. You know that girl. Wahala there. Me now. I'm telling you. In people they vex like say tomorrow no day. You mean I'm telling you, and they know be where we dey. Now winch full everywhere. Everywhere now winch and they know your own problem. Never you know waiting day now. Hey, see, if your brother go feed do any small
something to avoid. Then they plan bad for your brother. Let them know. You know what? You know something? I'm gonna tell you. As you see me here, my hand no did that thing. As I dey now hungry they catch me. Hungry they wire me. If you get food for us, now from your hand I just they come now. Even if I will give you food, but I don't tell what I say make as my friend do. I don't tell you. No, leave that one. No, I will make I chop first. No, I will give you food, but I just deliver the message. I don't tell you. How are you? I'm fine, sir. I see that you are fine. What about your brother? He's fine, sir. He's fine? Yes, sir. Alright. See, your brother, maybe he's looking for my trouble. I gave him a job to do for me since 2 days ago. Yes. And I went there to inspect the job, and the job, he has not done anything in that farm. Please, tell him to go and finish up with the job. Yes, sir. I want to travel and I must make sure that everything is ready before I leave. Okay? Yes, sir. Tell him I don't like doing things with a miscreant like him. Please don't. Tell him to complete the job before I leave. Yes, sir. Or else my anger will fall on him. Do you understand? Yes, sir. Better do so. I will tell him, sir. Please don't be angry, sir. Alright, take good care of yourself. Yeah, thank you, sir. You know, man, I go eat it. You get all. I'm just telling you. Who are you and what do you want from me? My name is Ogolima. My body has become the sacred temple for us. Please come to me. Come and be my husband. Please, come to me. Greetings, my queen. Winners of all souls Also belong to us. winners of all souls Also belong to us. I lost my beloved daughter by so-called Pastor Johnson. We know how you feel, Queen Mother, and that's the reason why we are here. We are sorry for what happened. Who will I send to the war? Who will go? Who will fight for us? Send me, Queen Mother. I choose myself. I shall go and kill so-called Pastor Johnson. Please, Queen Mother. I will send you, but remember the rules. Yes, the rule. The first man to see my nakedness, I shall follow him up, stick to him, for he shall bear fruit to our kingdom. Please, Queen Mother, send me.
Go. Go, my daughter. Sister, you'll be seen. Remember, the first man to see your nakedness, stick to him, gather all his mind, bring him, for he shall bear fruitful and multiply to us. Thanks, sister. I shall do that. I wish you well. We shall be waiting for your return. Okay, sis. Please take that one. Go call the prophet. Go call and tell her say my son dey get mad. Run. Go call them. Tell them say my What did I do for this world? What did I do for this world? Go tell them. Who will help me now? Who will help me, my son? Oh, my fine son, what's that going to do? Jehovah. When I see this news we enter today, we go mean business. You dey hear me? Yeah, Jehovah. Listen. We go mean business. Any family where we enter, is either we cure madman or we heal sickness. Jehovah, man. You hear me? Jehovah. We mean business today. So if by any means, look at the pray. Because if we get what market today, you go mad. You no go well. Jehovah, Emmanuel. Then me, you want carry 12 now. Enter for market square, heal you of your madness, then cure you of your sickness. Jehovah Emmanuel. Then by that means, customers will come for ministry. I wanna see them. Jehovah Emmanuel. Prophet, please. Prophet. Okay, no, they want for you. My brother ain't they gave me that problem. Jehovah. Oh God. This small talk what I just stay here talk. I don't even pray say I just talk. Now you don't run. Give me the answer. Jehovah Emmanuel. Customer don't come. You see what happened? They get mental problem. Mental problem. You see the thing don't increase. I haven't seen a madness. She don't come out to say a mental problem. Jehovah. This mental problem, now senior brother of madness. Jehovah Emmanuel. Go see your brother. Elijah,
Okay. Cry no more. You hear me? Jehovah Emmanuel, the prophets of end time, don't come to deliver your family from madness. Jehovah Emmanuel. Jehovah. Now listen up. We don't come to sweep out madness and all the property will follow and come. Jehovah Emmanuel. Go inside. You hear me? Use broom. Sweep out your room. Bring your own money. Where did that place come? Jehovah. Money? No, Nemo. Bring everything, come. Because we will pursue madness for this house. Jehovah Emmanuel. Jehovah Emmanuel. Jehovah. Jehovah Emmanuel. My bros. I bet no best. You the mad? You the mad? You be seeing mad? It's not like giving my money. Bring the money where you can. Okay, man. The whole money. No, you go give me change. Now this one where we want take buy food for night. I bet. And I don't can you give me change now? You don't close. Madam, you the mad? No. No, you want me to leave the madness so they are picking can't carry madness. Come bring that money. Hey, bring the money. Hey, now 1,000 naira. Waiting. You don't close. Jehovah Emmanuel. Madam. Okay, prophet. Is this your daughter? Yes. I see madness inside her. My daughter, madness. So forbid. Lay your chest. I see madness for her chest. You, stand up. Emmanuel. Madness. They her waist. Madness. They her chest. I see madness for her chest. You don't see how Jehovah Emmanuel. No problem, madam. Okay. We will cure the madness. Cure what in cause. So you, after here, you go follow us. Come mission. Jehovah Emmanuel. You hear me? Jehovah Emmanuel. So therefore, okay, prophet. We are in computer age. We are going to find the version of madness of your son. For Google, Facebook, to go. Jehovah Emmanuel. Google as Mego. Jehovah Emmanuel. Google what? Huh? Which one we Google? I'm not for computer for that one. You know mad? Jehovah Emmanuel. My son. Madam, no vessel. I know say the version of your picking madness. Hey. I'm very sure say no day to go. No day WhatsApp. Maybe if you know even day for Bado. There's no problem, madam. Jehovah. The end time prophets. They get solution for anything to go they find. Jehovah Emmanuel. So therefore, we go use emergency process take follow. Prophet! Bring the hurricane. Bring the small one. Pull everything out. Prophet! You go flog him, this cane. Flog him, this cane. In spiritual flogging. Physical flogging, I give him. Flog him. I go deliver my madness where do your waist. Deliver the one where do your chest. Your chest madness. For deliverance. Yeah. Flog him. Wait till what? Come on, you can. In Adangana. Man, the banana got the rack. Imaro. Ebana got the rack. Come on, you will walk on number. You know, go use Natanaba. Wait up. No bonito go gungo. More than 1 day, 1 game cover. Can't seek it. What's it? About what you did in a decor. Ah, dealers. Ah, Bohaka. No, they've been in Buzon. Buzon, Macanam, Bini. I need to can you go, mommy. Now, you are in your mommy. How many in your common angle? Origin be a stout.
Chai wakama na mamirio manya. Ona agwụ. Nada ngana. Ini calo mamili kayak mat me. Adagiri, banyak iso. Adagiri, oh iso. Adagiri, hey, Adagiri. Happen di afia. Mana afia? Onu meju happen mebe na baka tente. If you want to change the direction, go zubo. Ibagiri. Check on the one. No worry. No gota iya mu kwale no apo. Akucho ije mbakanje lon. Abaso sagwa mai. Ajo kore. Take him again. So you know obodo nwo onye si na ke gba na mbo. Awane nwoke wenyiwe. Otu osinado. Eweniwe biko. Mba ya ha kwese wo nwan. Ke kwa nka ndu no mele. Acha dị mma mana agụ. Ya tanu winji nde binin. Ma go na go. Na village ago na go. Mele ngwana na ebe ebele. Negba agụ na agwa yo. Ọkwa na-ekwensu. Ama no ine tin. Apu idiot wa o nwanne nwoke. Efule lo matulu obo. Che. Apakiri no bini. Ono bini a. Ekwensu mna pilonu. Atọkọrọ n'obodo a. Ya bata obodo nya. Anyị wa bụ ndị nọ n'obodo a na-achị papụ. Gụwa na-abịa. Okwefere fa na gwa gị. Ebe na mgbe na bebi na agwa ngịga ebe na. Ọkwa na-ekwensu. Ndị bini jọrọ ezigbo njọ. Ha jọrọ ezigbo njọ. Ikwube ọsọ ga-eme ụgba. Ọsọ, ka ụdị ọsọ. Ọsọ ga-eme. Ọsọ obodo mma. Amụsụ na chukwu ọsọ. Na afọ ihe na-akọ. Na afọ ihe na-akọ. Amụsụ bịa ka mgbe oye. Ya bụ amụsụ nwa nnọ. Amụsụ na chukwu ọsọ. Ife di kaputa kwa kwina jamu. Fewaju. Somua. Ana muna abu. Ife kaputa kwa kwina jamu mbe jidi fendi. Mba me ife ngoke na gada murangwa fe. Fe yenkembo. Na boyema. Jagun. Oh sizi yaka yo. Janki boy aba. Oso kwa mchana dijoni. Fena kali ya. Dima pa ataka straight. Juno ni. Ngwa. Koto yaka. Eka koche. Una fully JBD. Ajo kore. Take him again. So you know obodo nwo onye si na ke gba na mbo.
otu o si na-adị eweniwe biko mba anyị ha kwesịrị onwe anyị kekwa nka ndị n'omere acha dị mma ma na-agụ ya tara uwe nji ndị Benin ebe agụụ na-agụ nọ na village agụụ na-agụ mere gwara na ebe ebele ezigbo agụ na-agụ anya ọkwa na-ekwensu ama na onye na-eti mkpu hapụ idiot wa ọ nwanne m nwoke efulefulelu mmatụlụ ọbọ checheche akpakịrị n'obini ọnọbini a ekwensu ka kwụsọ m mmepe olu achọkọrọ n'obodo a na-abata obodo ụnyaahụ anyị nwa bụ ndị nọ n'obodo a na-achọ ịpụ apụ gụwa na-abịa o kwesịrị ife anyị na-agwa gị ọ bụ na mgbe ị na-bebi na-agwa nga gị na ndị Benin jọrọ ezigbo njọ ha jọrọ ezigbo njọ ikwube ọsọ ga-eme ụgba ọsọ ka ụdị ọsọ obodo mma amụsụ na-achụ ọsọ n'afọ ihe na-akọ ịchekwana onye m ka ị bịa na m sị m ụrọ gị wechakwala onwe gị na n'afọ ihe na-akọ amụsụ bịa ka m gbuo ya ebe amụsụ nwa nọ amụsụ na-achụ ọsọ ife dị ka pụta kọkụ na-eje mụnwa fewajụ sọmụwa ana mụ na-abụ ife ọkụ na-eje mụnwa mbe jiri fe ndị mba ma ife nwoke nna agada mụrụ ngwa fee ya nke mbụ nna gboo ya mma jego ọsọ izu ya ka yo jee nke bụ ya aba ọzọ sekọmishọna dị jọni kọtụ ya aka ara na-eme operepe agbagbuo gị ya gbasasịa gị isi di ya mba ụmụnna ahụ nwoke ife ọka nwunchi ya agbụjụ nwa agbata n'ime ụwa ife oge o gburu ya chika m kwego this is not a time of shouting ihe abụ jos ka anyị ga-aje hazie onwe anyị ọgbaba ka etu weje setụrụ problem ahụ ọkwa isi kodo ebe ọgbakasị ahịa onye nwe ahụ wait go on is me Humphrey is you who? Yes. You sure? Humphrey. Why are you running now? No. You won't understand? Yes. Thank you. You see this road? From straight, you go see what you go understand. You hear me so? For now, on my way. onye je Lagos eje nata ọ na-abụkarị na ọ bụ ọ na-emeghị ka ime erutere m erute ọ na-agụ ọ na-agụ ka ime emeghị ka ime nna na nne n'ike ahụ iseri mba ese mba nke ọ mụrụ na ịgwa ndị mkpu agụ ị na-eti Nika, Benny, Nika, Kawawa, and Aboma. Onye anọghị isi ya, orie na eri ya, onye erighị eri ọ nọghị isi ya. Nna, ama m ihe kpatara o ji adịghị eto ọnụ atọ ka
ọ ịhụ na anyị nwere ebe m nọ onwe ihe na-eti na nne chewona na nne m si nne na-akwa atụ nne ego na-ata agbara nwa ya na-eli anya n'ọnụ ndị anya ruru ya na ọnya ka iji wee mụta isi nne nne gị na-esi na-ele anya ọ bụrụ na esi mgbe anya ga dị n'elu ị na-achọ m ebe anyị agba watara ebe kwere ebe a kwere kọtara red na ebe anyị agba egwu cheki ukwu na iburugwe bịa ihe na-esi bụ ji alere alere ma bụ kpe n'izu nwere ihe osu ọnụrụ isisi onwe nchọka ịkpa ama na ọ bụ ugwu ụka mba ngwere kwuo na maka nwaanyị nwoke kpatara agwụgwụ ngụ ugboro ne kọrọ mgbomgbo kọọ mma mmadụ na ya si ga agwazi n'ogwu gbagịrị ịkpakịrị ya pụgoro ọgba egwu nwa m akagbugo afọ ya n'akwụkwọ ya zabazi aha nna gị ihe kwa ofugburu nwaanyị nwere ofugburu anya dị ụzọ gịnị kwa nke n'okwu eto ọdụọnụ mma nna amamụke na-esi edobe iwe edo biko na eme na mmadụ ya ịkpakịrị wee nwee iyi wee sịrọ ndị anwụ n'ọbara mgbali elu achọ m okwu ịkpakịrị ọ bụrụ maka ịkpakịrị ka iji wee bunye m ya n'ezie ihe na-agwa ịbịa n'anya mụ na nwoke onye ọzọ anyị nwere amụkwa m ọnọdụ nwa ebe ọ na-enwe ihe na iji buye ama mba n'ahụ nna biko emela m obi na enye akpọrọ tukwuru nwa ji ngwara ọzọ anyị nna mgbọrọ ihe na-eme biko nna anyị I don't see pastors before, but this one na fire. Oh. Even his attire, oh. Na big wahala, oh. Wayo, you know the joke with woman, oh. You too like them. Una fully jebini. Una fully jebini. Una fully jebini. If you go make him give you prayer, he go give you double. 21 days fasting, you go pray and tire. Onye wayo, na wow, una fully jebini. I don't know what they call. Una fully jebini. Una fully jebini. Una Ozioma nke a ọ ga-esi n'aka onye nwa ọ bụrụ ụzọ zigide n'oke siga let it smoke send it to heaven the Lord in heaven. Jesus, he said we shall knock and the door shall be open. The Holy Moses. This is attempting to attempt of the Holy Spirit. The angels are still existing. Oh, miracle. What equipment of agents. I know you like Pastor. Pastor Egna. I know. Oh, I should go. You like pastors? Who will resist?
Google today. I want to upload the latest version of Madness because this is my prophetic work for this village. I want based on mad people, they cure madness. Yo, any madness, whether ancient and modern, whether old or new, me personally, prophet of the new age, go cure them, the madness. You're a good girl and you're a lucky time. Say amen. Amen. Say amen again. Amen. Say amen. Say you don't come. Make you receive an answer. Now listen. Your father is a madman. Say amen. Amen. Your father is a madman. Say amen. Amen. Your father run mad when in this smoke. Now make that madness enter your brother way senior you. Your mother get madness too. But her madness, the spiritual madness. Now make that madness where your mother get come transfer enter you. Come for your waist. Come hold. From your waist. You point around your pointer. Hey, prophet, help us now. No, stand up. Don't provoke the spirit of the Lord. The spirit they work. You know what I want to do for you now? I'm going to take you to the inner chamber where spirit of spirits there, where all the whole angels there. May they come intervene and intercede on your behalf. Do you hear me? May them deliver you from the madness of waist, the madness of chest. Do you hear me? Now, hold on. This bell, ring them. Ring them again. Now listen. This bell, we dey use them to dey pursue evil spirits, spirit of madness. You know them there. We dey pursue them. Now, see this cross? We dey use them to invoke Angel Michael, Angel Uriah, Angel Gabriel, and other angel with the name there for etc. But for our own case, we want go do inner work. No be Angel Michael go vote again. No to go vote. Angel Ginger, Angel Swagger. So that when they come, Ginger go there enough, Swagger go there excess. So now, slowly, gently, we'll go inside. I'm going to release the anointing of prophet inside you. That madness will hold you, will leave you. Do you hear me? Feel free. We'll go inside. I'll give you a thorough anointing. You go feel them. Inside? You're certain? You are mad? Then let's go inside. Let's go inside. Slow. No, I'll handle you with here. Please. Follow me. You belong to me. Your soul belongs to my kingdom. Follow me to my kingdom. Hey, Bakiri. Una fully jebini.
jam ka efo mere nko den jakare. Apa no? Jangan guna. Hey. Ada kau. Apa tu? Una fully jebini. Hey, Zabebo, di sini juga Emmanuel. Nyegot dunia. Jehovah Emmanuel. Prophet Alika. Prophetess Tina. I'm with you. I just went to the book of chapter 44 verse 22. And there it says, the Holy Spirit come tell me, say, this thing which I do now are the best thing. Jehovah Emmanuel. That is drinking in the Lord and smoking in the Lord. Jehovah Emmanuel. More Holy Spirit of ginger and swagger. Jehovah Emmanuel. So therefore, drink on, smoke on, till the kingdom come. Continue drinking and smoking in the Lord. Drink well. Emmanuel. You know they drink, my brother. We are here on this time. Jehovah Emmanuel. Nothing dey like this prophet. There is him. What's up? I want to see Senior Baba. I see madness inside you. Prophet, you person be a na siga. Jehovah. No, never mind. Jehovah, it is the anointing of the Holy Spirit. Yes. Prophet, because the king, he was attacked. By small wings, small enemy water. Bring for us, bring the cross. You can bring holy cutlass if you have. We'll bring everything. We'll bring the hammer. Bring the hammer, Johnny. Bring everything, let's go. Let's go and do the work of God. Let's go and fight over Emmanuel. Come on! What taking it? Why you going to asking me? Check by yourself now. Jehovah Emmanuel. You don't die. Jehovah Emmanuel. I can see the spirit of darkness around him. Yes. Jehovah. Just do. Let angel of light take over. Sharp. We go bring Nepa. No. No need of going through Google for a solution. We are going to use emergency case. Holy prophetess, hand the case over. Jehovah. Give him again. Jehovah Emmanuel. The flogging continues. Give him flogging. Jehovah Emmanuel. Again. Jehovah. Jehovah. I told you. Come on, never top. You know that again. You know what flogging does. You know how to wake up, baby. Jehovah. Don't do. Where are they go? That's your destination. Thank you for ceremony. No, I'll meet you people in your office. I'm in the church. No, one time you say you want to hold God. I'm not paying you, I'm paying the Holy Spirit, God himself that did the work. No, but now God will work for now, so now you go give money. So you go give us, we give God. Bros, that's as you say go. Chozo, I'm coming to see you later. This one now, you. Baba, you here to call all of the No problem, no problem. Man, you go do, you go see personally. No problem. No. I said, look, we dey go.
I never go. Also, not going to go say no one go. No sleep here. The quiz you want for 7 colors. Come, Prophet. If you want to hear, can I show black? Black and white. Okay, one for 7 colors. Hey! No, don't hear the wait for what is going on? Hey! Moya we kufa. Ito, imani. What is going on? Lord of God. Una fully jebini. Una fully jebini. Una fully jebini. Una fully jebini. Como na je kuta je plan azio wa azio tu piva na baby. Kwa ngo kosule. Nguje mete wa gona. What na maketa? Mete wa gona. What na maketa ka mebi ogoda? Ozi gaba kanjeri. Onye nkapo. Kapo. Where this one come from? Himbe, what are you doing here? You really scared us. Huh? People. Every time I run up and down, his eyes are up and down. Chelsea woman. If you not get out of here, if I brush you, nobody see your map. Brush yagi. You get moto mogi. Is it going to get recognized? You don't recognize it again. Me, you can't remember. If your papa, your mama, in fact, your entire generation is in the. Anything. My entire room. Happy. Man, it's not this girl. The boy is great. Leave on. A full grown man like me, that is something we have the nerve. My heart from you control. You know what is good for you. You better come out for you. What can this morning baby insulting a full grown man like me? Who gave you the nerve? We can never. Una kana na kwa. Na yebe. Ebe gen kwa. Na no boda. Na ka tuje pa ko na ba sim na. Ni to ha wona bi fa na ba. Ina ku kom ni free na meba. He? Free na me na kwa na. Ba do do. Kena village kita. Agu want to ge. Azme eta wa fufu. Eta ga fu ntega sina agu apibu. O ko bi na ga o. Even when ati aya na ba pate ku hiba. Be kenem za fa na tu pa na village. Ini gonna come in the casa kita di mana ni? Kita kau kan nago. Kota ego ni. Kego nggak kota no boda. Oh kau bilang kau. Ni female. Ngamu montino. Kau ni nak ambil dia je. Tu ni anak mana? Kau mau bemejing dia ba? Kata iya like ya. Kebe naga. Oh naga. Kebe naga. Hey papi. What can be this? George. You do magic. George.
are they? Where my men this? Where are they? Which kind of sense is this? Prophet! Wait, my brother! We don't see hell. Which kind of dirty work with this now? You see that witch? You see this work now all day now, eh? This is the continuity of June 12th. And they tell you. As you know, now haters scatter we day now. Marathon race now we day now. Bros, hey! See, since that day, we then just hit that, we will go hit that madman. Come hit this one again. Let this winch come out. Now me they tell. Kai. Tina don't quit. Me self I dey quit. No, don't try am. You dey mad? What you want to do? I don't quit. Bagam, you see there with me. Where am? See, make I tell you, eh? Now the real business starts. No be now. Now the real business starts. See, see the sense where they that place now. We will go meet that woman with the do winch. Collaborate with her. She gonna give us power. We do start the real work. A lot now we receive. Pia, you go enter. Pia, you go enter. How you say where they? Where don't go? You don't mad? You don't go like that. Don't come. Don't go like this. Don't go like this. Go. Come my back. Fake prophet, their own walls, big wahala. Them they take marijuana, alomo and beer. Una don't see where prophets they use Facebook, Jana Google. They search for human problem, person matter problem. Yeah, una fully jebini. Una fully jebini. Hey, Halika. What's up? I don't come now. I invite you. You know you invite me, but I anywhere where they are supposed to be now. I'm not saying why you go there, but as it be now break we day. So you're not supposed to come my house constant. Is it that you're there for temple or you're there for your own house? Or better still, you work out for the street, they make announcements, they do advert for our business. So you're not supposed to be here. No, Tina there for temple. I say make in there they wait. If in case if anybody find us. Okay, more they go back. No, wait. Prophet. That money, now I won't make you bring more shara. For that 1,000 naira, bring her more shara. For what? I bet no verse. I swear to let the member share the money. Say, I bet no verse. Say, I more I be your own organ. No, who did this show that work for this business? What they do? Now you be organ and me, I don't graduate. You understand? I know be boy again. I don't learn everything. Nothing where you know what I no. Oh, you don't learn work, Abi? Yeah? No, you don't learn work now, Abi. Now listen, make I tell you. I swear. If by any means I mistakenly hear say you go outside work for my back, I'll give you poison chop. You go just die, and that will be the end of Solomon Gandhi. No, you mad? You don't come to have money with me. Money, what? You know how much? You know how long? What I battle for this village before I succeed with this business? What they do? This garments where they wear. I know how I take a house to take get the garments. This one, this bell, even the cross self. What they talk of self? See the Jesus Christ waiting for the cross, don't come and finish. To show you say this business, like ancient and modern. You won't come in that money with me. You don't mad? See, if you not like that one, make I just tell you. If you not like that one, if they get you like that, I'll pay you for this thing. What is the corner? The time I come do agreement. I don't pay the agreement money. I don't bring wine. I don't bring this thing. If you not that person of a thing they talk of, I go out to go tell everybody who you be. I go tell everybody. I'm going to say na fake. Na fake. Shut up. Come. You don't forget to be prophet. But you can't be like say they want to intimidate me. Because you think not affect you. But it be like this now. Since the money I want to naira, Abi? Yeah. I'll give 50 naira. What they do? No, 15 naira. Wait. I go give me. You know the kind of I suffer, and I'm even flog that thing. Flog. You know I intend the flogging. You know I intend the flogging.
Enjoy waiting. See, you know how we go take do that thing make it good. You go take 500. Give me Tina that the remaining 500. I will give Tina 200, collect 300. Now so we go take share and go good. Abi, mathematician where you be, Abi? No problem. Like that. Make we reach temple. We just make announcement here. Hold on. They go temple. More report. Yeah. Hold your cross. More they go temple. I just say hold the money. More they go take. Because I no one hear nonsense too. More they go. So I just they go. Before I go reach temple, I fit give you poison for road. I don't tell people now. Come follow me. I fit poison. What is the man with my clothes? Yeah. They go. I don't hold the money. Una fully Jebini. Epakiri don't return from Benin to the village, yo. With empty hand, walking Ife. Igaluki Batego, Manifu Juranya. Ijego, Ij money. The Benin where you go. Now run, you run, return. Ilu papa, ima form. Uma quadro. Uma boco. Eu vou. O gambo de tiver o gambo de tiver o Kidi hangi siwe kolo n'obodo. Kidi nke bụ ebe ọbụla njakwu fum n'obodo ọ na-esogharị m n'ike n'ike na-achụgharị m ijiji. Gịnị ka nji aka ichi siwe n'obodo? Ugboro onye ka m gwagoro gị akwụsịzi na obodo a? Nkwụsị na akwụsị gị dụkwanụ m. Nkwụsị na akwụsị m dị mma. Ọ dị amịtakwa mkpụrụ. Ọ ga-emeta gị ahụ. Egwu ifo na amụ m otu. Amụ ya dịkwa ụlọ mma. Ọ chọrọ ịlụ gị. Onye ma ya na-atụ ya n'anya. Biko ọ da-atọ m amụ biko. Okay, mee ga emene nka just hapụkwa egwuregwu ka ọ na-aza anyị ga-echere ka anyị nwere ihe ọ chọrọ ikwu otu ọsọ ọ chọrọ ime gị ị ga-ewe ya ka mkparị ka ọ chọrọ ikpe gị ụkwa mkparị pọpị na ihe m just egwu ka anyị peta ihe ọ na-ekwu nwaanyị ọma fine woman ngwa anụgonu m ife ikwu onye mara na m fọrọ gị n'anya achọrọ m dịka ịgbanye ring mụ na ọgbanye ring dịka ọ na-aka isunye mụ esi okwu isu enu kwa mụ esi ọnụnụ esi enu na ka ngwọkwọ na isi njọkụ achọrọ m ịnwa njọkụ ugboro onye ka m gwagoro gị n'obodo a that was na akwụsị m n'ụzọ ugboro onye ka si ga ịza m nsogbu n'obodo a m njọkụ afa ka m kpọ ahụrụ m n'isi adịrọ gị ma njọkụ dịka capital name m wo mebis ọwụbe nchekwa onye isi legide m anya ruo n'ọkpata ana mgbawa ọba mahụ m mma nwoke n'emu ka na-esi bọbọ n'eme anya n'erie n'ema bọbọ ka mbụ n'eme anya maka onwe mgbe bọmbụ a na-atụ bọmbụ a na-ewere agha yara njọkụ maka bọmbụ dara ada ụlọ mma chie m obi tie ego chie m obi ka obi m na-agụbụrụgbu mgbe ka akala m akwụkwọ chie m obi onye si amasị m tie ego obi amaghị m ife m ga-asị gị chie m obi
ọbụrụ mmadụ ga-agwa dị gị ife nke eme and mmecha gị ya na mgbọsọ ife m n'ụzọ ya na-agba ọsọ anụ ọfịa biko osisi kpọrọ m n'ụzọ mmeke kokachibeke hapụ anụ ọfịa ịnụ ihe m na-agwa gị biko ozugbo taịpụ ọlọma chere pọstụ ka akata ihe nọ m n'obi kịta ị ka akata ihe nọ m n'obi kịta ma gbara igbo nso na anyị mana m adịbụrụ na mbụ akata uyi kata dị ma ma jụọ na mbụ akata ya onye fichọ ịgwa biko na-agwa m n'obi adịlọsị m mmere ọchọ ka mgbara gị bọnsue azikiwe bọnsue mgbe nke obi adịlọ ngwa m iwe ozugbo ị na-ewe iwe ọkụ too much obi gị dajọ jebe agwa gị enyi gị nwoke a kemgbe ahụ ya sef enyi gị nwoke aha na ịkpakịrị ahụ ikwutere ya ọfụma masị kpakịrị nọ n'obodo ahụ tambụla isi ekwu okwu kịta chere ya anyị na-achọ ịgwa m na kpakịrị nọ n'obodo a ihe ọ dị m n'obi abatago obodo a otego nchebere gị kpakịrị bata n'obodo a otego kemgbe eri ka m na-eche ka ọ bata maka m si kpakịrị bata gị si bịa sịkwa m na kpakịrị bata nke bọnsue biko gwa m kedu ka ndị kee ka legodu m anya kee ka ndị manya legodu m anya ngwa tụgharị ọfụma kedu ka ndị maka m ị nwere mma ọfụma ka ukwuu ebe ka ị chọrọ ịgakwa nkịta ọ dị m n'obi kere ọnụ m n'obi onye m na-ekwu maka ya n'obodo ọ bụrụ anụ ọfịa na ịchọ ịkpasị m iwe n'oge awa nne m ka nje ka m pụta ndị ọ dị n'obi Chineke edele m nshi ka ọ dị mgbasa ụlọ anyị ga-afụ mgbe eke ego ebe gị na-aga direct nchọ ị gị mee bọnsue Chineke ya tawo m afọ mụwa ọlọma na-aga ime bọnsue ha bụtụ ọhụụ fine girl do chegodi first ọhụụ fine girl do Nnamdi dugodi make-up m ma ihe m gara ihe a elega ahụ obodo m gadara echefukwana m onye iberibe dịka m ga-akwecha ma n'anya mana ntị ma ọnụ ebilile ha ahụ m legodi dress m achọkwa m legodi with shoe mara mma ọha na ka shoe m gbagodi n'ọkpa njeme bọnsue hotel shop Mama imela eze Jesus onye mere ka ndị ndụta Mama imela eze Jesus ebe mere ụlọ m anya gị kemgbe ahụ ọ dịkwa alụ dịsị onye ọbụla mma ndị bụ nụkwa alụ dịsị onye ọbụla maka ịkwa nke ire ma m na alụ siri ike ahụ m dịgo m kemgbe ị hapụrụ kwenu mama agwụgwọ nke kwuzi n'efe ema ọ bụrụ na m lapụrụ gị ma ịmụ ụdị mmadụ nna m bụ ọ dị ekwe m meghere ya ọ dị ekwe m pụọ apụ ewezụga ya nke dị na-abịa afọ gị mmewe ya n'iwe mma anọ m na kpakịrị bata eziokwu nkịta gị kwuru ikwu bịa kemgbe ịkpakịrị pụrụ ahụgo m gị anya m ahụgo gị mmewe na n'iwe iwe adị ya ọ nọ n'ime ụlọ ka njene ka mfe ya ụlọ m ụlọ m biko ụmụ ihe nchọ ka ejupụtara nwa m nwoke kemgbe nwa m jere bini nata ọnọdụ nwa m adọkwa ka ọ dị amaghị m ka o si emezie ma amaghị m ka ama m ọ na-eje eje ama m ọ na-ana ana akpọkwuru m esi ka m mara ihe na-eme nwa enweghị ike isi m na-ekwe ihe na-eme ya anweghị m ike ịjụpụta nwa biko nwa m ụlọ m mara mma biko nwa achọrọ m ịbanye ebe ahụ ka ijupụtara m ya jụọ masị kedu ihe na-eme masị gbadịla nwa m ka nje ka njọ na ịma na ọmụ abụ ụlọ m onye akwa na ụlọ m mara mma ma weti obi ka nje ka njọ ya
run, return. Because of what? Please, please. Follow me! You belong to me! Your soul belongs to my kingdom! Follow me to my kingdom! Hey, Bakiri! Bakiri! Ibata. Chineke ekele dịrị gị. Ibata na-esi dị n'ọkụ ịgwa m na ịbata. Chineke ekele. Ebake. Chineke ekele. Ya obi m ịbata. Obi m ọ gịnịzi? Okay. Ọ bụrụ na ị chọrọ ịbịa ka m bịazi ebe m akụọ gị. Ịnụ? Obi. Ebake. Obi m. Ke ọ bụ nke ị na-emezikwa n'ụna? Obi m, gee ntị. Ọkwa m nwa ọkwa ụlọ ọma ọ. Gịnị ka ị na-eleta anya n'olu, ị na-ele anya n'ala, ke ọ bụ ihe mere na ke ifo? Ọnụ m na ọkwa ụlọ ọma gụrụ. Obi, bịa. Bịa n'ụnụ. Bịa n'ọsọ nụ. Oke, ngwagwa m. Obi m, cheka njọ gị. Chere, awụghị mama gị. Aghọtakwa m oge, ọnụ m gị ife na-eme. Biko, ọkwa ụlọ ọma gụrụ ọma gị hapụrụ gaba bili. Bịa n'ụnụ. Ị na-agbadoro ọsọ ka ife ọwụ ya mere gị nke ihe o. Obi m, ekpakere, biko, gwazienụ m okwu, ọkwa ụlọ ọma, biko, na chikwa m na obi adịla gị mma ọ na-esi wee fụ m ebe a. Biko n'obi m, biko ozie n'ọkwa ụlọ ọma, obi m, biko obi nwazienụ m okwu, biko obi m ihe m mere gị, biko gwazienụ m okwu, biko n'obi m. Ụlọ ọma o tiri gị ihe akwa ekwuru m ekwu na nyawara ite akarịgara nnukwu ekwuru m ekwu ka mmanụ nke mekwara. Chineke nna m Ibakiri Ma, mi na-akpọ m. Nna m bịa nwa mụrụ ahụ bịa Maka ya abụọ ama m n'afọ gbara. ọ dị ebe na akpọrọ nwa Segundo, ka nga tacha n'ọsọ m. Ma nna m like. ị na-achọkwa ịgwakwa nna ya nna gị afọ agụ Hapụ nna m, hapụ nna gị onye agụ ị na-achọ iwe ya agụ m agụ. kemgbe ijecha bini anata ụdị ọnọdụ nna ahụ gị ụdị ka isi emezi amaghazị m gwa m bụ nna kedu ihe bụ nke ihe a na-eri gị nne na-afịrị ya gwa m na nsogbu adịghị ịta m nsogbu adịghị ka m jiri n'ụjọ kwere ejikọ m ụjọ ekwere gwa gị eziokwu
Mana nga na-agwa gị eziokwu. Eziokwu ọ bụla m ga-agwa mmadụ. M ga-agwa gị. Nsogbu adị. Nne m. Nne m. Nwa mụla m. Ị na-ebiekwa ya ọfụma, ị na-ebi ya ọfụma. Ọtọ nọ. Ekwe maka mba, ị ma na afụgo emezi kemgbe. Ọ dịkwa n'udo. Akwe ma Maazị Okonkwo. Maazị Okonkwo. Ka nna gị sochara ekwacha n'isi a na-eje Enugu ije chọọ ọrụ. Enugu kwa. Babie. Ụdị ọrụ nna gị na-eje ịchọ ogologo toro ka ọ mụọ mara ama m ọgwụ na-akwụ ka akwụkwọ ọ bụrụ na akwụkwọ ọgụdoro agụ gwana m ihe ọgụrụ nche ka isi achị apụrụ n'abalị pụta hụ mpa gị obi na ịgụrụ nna gị onye na-echere nche hụ nna gị obi amapụ ya nna m nke a jọkọsịrị njọ nnọọ iru ya ata njọ ọ imi okpue ka ọ amaghị m ọ ga-adịkwa ka ụdọ ọra ga-enye nna m amakwa m ka ọ chọrọ ije chọọ ebe ama ka ibe ihe ifuru na nna m ihe ifuru na ya onwekwa ya ọbụla nwoke na-ajọkọsịrị njọ nnọọ jọọ njọ n'egodo imi ya a sị gị na hụrụ ya n'anya ebe ka ị hụrụ anyị nwasị nna m ji nwoke ụgwọ na kama nwa mmanụ nwoke kama ihe dị bụ ofe eme ịmara nna nne na-enye ezi di mana nna na-enye dịka o wee rie ego ọ dịwe m n'ọnọdụ ụgbọ imi okpu ahụ si ka ife ifuru na nna m a eji nụ ya njọ ya na-ama nke ọ dị nna m ajọkọsịrị njọ nnọọ ọka ụlọ oge n'enugwe ba mfuo ọ ga-aka dị m mma ọchịeba nchefu onye ahụ ma ịma na ama ụmụ nwaanyị a na-afọ ego n'anya efuru ego n'anya ọ ga-abụkwa maka ego a ka iji ịnụwa nwoke jọrọ njọ ịmachara mma otu a ya nụwa nwoke jọrọ njọ nnọọ ọwụghị ego nwa ọwụghị ego n'ọnọdụ ụwa mana ma kemgbe ga-abatakwa ọ na-aga abatazi ọ sị a na-ata fraịde isi na mpa ga-abata taa ịmara otu mpa si eme mmejọ mpa ịmara otu ọ si eme ọ ga-ahapụkwa m ka na ahụ m na-ata ọ ka na-eche gị ana m n'ụlọ nweghị na-enye onwe ka ọ ga-esi chụpụ ọ chụpụ m na eso akwa ndị ka m na-esi ama m ga-esi esi ịma mpa ga-akpịrị onye nwere ogologo akpịrị nchicha anya na-esi na aga m eji ya wee jide echere ntị ọ gịnị ebe nnọkwa ya o rie nne a na-esi na ọ metụ ọnụ nkịtị dị ahụ akọwa ihe ọzọ nne m ọmarịcha nne m ogologo nwa m Chineke ekele m gị inye m nne dị ụtọ ogologo nwa m eme ihe na-eme ya ji ebata anọ m ya ọ dịkwa ka m nọdụ ebe a ka anyị kpọwa nkata mana adị m ala ka m nweta ego ka kpọta nkụ n'azụ nọ esonye ya bụ ife ka m kpacha ọsọ ka m bịa kedu ihe maka ihe a gọọmenti si anyị weta mgbe ihe gọọmenti si weta akụrụngwa ha si hapụ gọọmenti abịa igwe anyị wayo anyị ekwere chefu ihe ahụ enweghị ụlọ ọ bara anyị nekere anya ọ bụrụ na ikekọrịcha tacha ahụhụ niile jee ọhịa na ụzọ niile jee chụkpọkọrọ ihe anyị nwe jee chi gọọmenti gịnị ka ha ejikwa ya ụgwọ maka okenye ji uche mee anyị ji uche agụ ọkpa ịghọtana oke ọkpa ewe gịnị ka anyị ejikwa ya ụgwọ nlapụta ka ha chọrọ ịlapụta anyị ya ka anyị jewe onye agaghị ka gbara ịghọtago onye ahụ ka hapụ ha ka ha nọrọ onwe ha gọọmenti chọrọ anọ weche nkwụ na-edu n'ije okporo ụzọ niile nkwụ ka ndị nkwụ ka nna ya ka mmadụ la gọọmenti ya bụ anyị n'ebe anakwa anyị gwa iji nkwụ ka ala n'iyi ọkwado nne mmụọ nwa gị na-ezuzu ezuzu isi o mebiri ihe ịfụ mmadụ nwe ike ikere mmadụ ekene kede ndị tọrọ ekene onye ka ịbụ onye ka ọ dị ụka ịbụ kedu onye bụ kedu ụlọ bụ ha nwasa kedu ndị ụlọ bụ hapụ onye a ife aka ịra hapụ onye a
Udego, name Abu Bobo, 200 now. You don't come back up for your pressure. The one you got. I know what I'm going to if you don't know, I can order. Listen, we have a watch. We have a photograph. I want to make a photograph. Tell me what I saw you. Get up. People happier. Open and top of back. They put me in your 40 feet on your body. You don't have what I'm happier. Yeah, what you call that? Only you know, that's my dog. Mama, Bakri. Hey, nine. Ibata. Ndenu. Eje. No. I don't know what to know. Hey, ga ba na anya do. Ya o mecha mara uzo nata. Nkita na boje buje fu ohia. Otomi okwo ni onyo ma me. Ngo fu ohia, osi wori isi nwa me amaru na. Asu no gele kun na ga no za sanda. Na ro hura ba. Ni wote ba ni eje ka nda na agwa ara. Nda na ko gele. Na la chale mi. Tiko kemo kanjo. Ni ara ba. Ai na eje ka toro enwo onye nche. Ogwa. Ai no ga na eje ka nda na balu. Ai na eje ka nda na balu. Te bataga. Ana. Te bataga be kisi. Obesi ni binin. Isi bini. Gini ki beta ko ni me. Bani mu no kita je bura ba je. Je bura kita je ba biko. Ko ina bu e ba hadi na jige je biko. Ije go bini biko. Oki bini go. Oki je go bini. Acho wa mi cha na. Bini go. Acho mi ti na ze ba. Ya so na bini randa pa. Na biko. Ogo je nu go. No biko. Ogo je go. Oye je nke go je. Ogo do fulisa. Ejire ka he yime. Unu na yo ma je. Ke bi iwe ni. Ogo je nu go je. O je go ngeli yo. Na biko. Ngbe je be ni ro tu deke. Ma o ni ije go bini. Je be ni ro no e ga adoro kwa. Ijire go. Je bu ngbo gbe ba je ba biko. Acho wa mi cha ze ba ozo biko. Na biko. Ma ro wanya. Ina yo ma yo obi na ho. Oso na so. Ina yo. Tori ji si ato. Oso mani bo bi si na guru were. Mbada che. Ye chari mu tede. Ofu ye don chi gwa bi. Onya yo tante chukwa yo ko onya yo tara ge kwesu ayo. Onya yo tara Jesus ayo. Biko ki ya le bon wa. Biko. Kamia. Wa misi. O ka money jiro no we. Makara onye tere kudo. We jere bo jere kudo fago. Obaru tunya we bo so. Onwu je egbu ya digo so. Onye meziri ni. Me peri paso. Na biko. Ipege